You want to be back? Mba. I made them interview before. I let me interview. Network who Milan. Network who could get one. I will not go on agency network who could mother. And I am get network who could come against an hanger. Give young Gabias network who could manage. Look when the statement issue a matter on up, I come on go together and make a man and make an interview. Okay, man, how I'm going to get on social media, didn't get the room again interview. Daniel. The way for now, like a pilot of glamour. The way phone on asking the way phone now. Don't worry, I'm holding my phone. They phone off from the way phone now. Like I'm not hungry. The way phone I have all code. Come on, I'm going to pay my cow. We're back on issue. Don't answer. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the weekend. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Or what I am banging. And watch Italia get back. You just know what you have to share the game for. For what? Subscribe or for this place. Set your ass off, man. Set your data off, man. Set your ass off. Set your ass off, man. Set your ass off, man. That would have phone again. The phone I knew. See, I knew. Ono di ole no na room ah. I'm na one name I table. One year back. I'm on Abia State. Ben Abia State. Oh my hair of me. Ben of me. Umoda. Ben Umoda. Umoda of me community. You there for le? 24. Ijumole. Gene ke na no. How many take him salon? Them you. He got sitting in a member in a bish. Get one attack a Korean aqua mapping got the cake. Who never let grammar pay metal so moon and no ye. Macron no so that's artificial nelo. Una their fish and mother. A wall an attack. It really an attack. Yada cogano and buy fishing a fishing. When you're ready. I'm my neck. Yada call hair grown aqua. Net take away education or industry. Yes, with the phone at any hooey. The phone at any hoo. Let go see a meganya non can get up at Chihuahua. It says here, remove you here. Tifon at any hooey. Well, I want my neck. Well, here's again. Okay. Nigga, I got endo. Mba. Donna. Gini buru nega na naga. Oh, area. Area gini. Mpamuru no 6 years. So, mom here Brian. Mom in area. Am I here buru magi? Other area. Don't know. Say what fan ubwa. Again, no, Modelers Babies Home, Kawo, Olong, Red, oh, look, me one name rent. Ofunego Funaga. Oh, my step sister, Pagalon, one your le. One abo. Okay, second wife for Dendo. Eh. Yeah. Okay, Kawan Nena. Kawan.
orphanage daughter. Umunne ga de kwano le umunne nke mmage mu. Ai di abo. Okadendo. Nke second wife umuro odiole. Omo 5. Ise. Tele Rosanna. Maga mu nwoke nke ọzọ amụ nwoke. Mommy mụrụ nwoke. Okay, nke nwoke ahụ ka dị ndụ. Okay. Adị abụọ, amụ nwanyị nke mbụ awụ nwoke. Okay. Ụmụ nwanyị ndị ka ọzọ nwanyị nke ọzọ mụrụ. Ha dị 5 akwa ya. Gị na ha na ụmụnne gị nọrọ ọkwa n'udo nna ha wụkwa ụmụnne gị nụ. Nwanne gị nwoke ahụ naanị mma gị mụrụ akpa amụ ya akpara ya akpa. Mba. Ụmụnne gị ndị ka nwaanyị nwere nkewa akwụla. Mba. Ebe unu bi ebe unu bi ego ole ka unu akwụ nga? Anyị kwụga 800. N'ebe dị ihe a? Abuja. Gịnị ka ị na apart from network enwe ihe ọzọ ịrụ ha? Mmemme isi na-eme lashes. Ndị ala ha ji ha aja aṅụ ara? Mba. Ndị na-eji emesu ya ha ataala gị mbọ? Mba. Ndị na-eji anya mbalansị gị na ha ọ dị na mma? Mba o. Wọtọfụ ụmụ nwoke ndị trọk draiva na-eji amị nshi na-eji anya trela nshi gị na ha ọrụkọọla? Mba. Onye apamsị ọ gbaala gị enyi mbụ? Mba. Iji aṅụ amụ? Mba. Iji aṅụ amụ? A na-ata gị eji agba gị eji akịka eji. A na-ata gị a na-agba gị eji akịka eji adọ gị adọ. Onwe. A na-ata gị eji agba gị eji akịka eji adọ gị adọ. Mam Jack. God. Ịgba gị jack wụ ha achịlata ụkwụ gị abụọ chịsa na wọl. Gị achịli ụkwụ gị abụọ elu ma ọ wee dọ gị adọ adọsa gị ka ozu. Onwe nke ọ na-eme. Okay. How many minutes ka ị na-anọ n'elu nwoke? Mwala anọ n'elu nwoke. Bishop anọ n'elu nwoke. Ị na-anọ n'elu nwoke? Emebia mbụ? Nwa agbọghọbịa na-ama ha ka esi anọ n'elu nwoke. Nwoke nọrọ n'elu gị, how many minutes ka ị chọrọ ka ọ nọrọ? Ebula oge o. 1 second. 1 second. Okay. Nwa agbọghọbịa totele ya n'akaba aka. Totele n'akaba aka. Atala gị mbụ? Ele mmadụ ole tarala gị? Otu. Ele nga ọ nọ taa gị? Lụlọ ya. Ka ihe ọ gwara gị o ji taa gị? Onwe ha gwara m. Ele ihe imiri banye onwe ha ọ gara gị dasị ịhụrụ nwoke nsogbu ya gawa n'ụlọ ya? Anyị laghị. Ele ihe ọ gwara gị o ji tama gị gese na anyị? Ele ihe ọ gwara gị o ji taa gị Chineke agba gị ọkụ? O nyere gị indomi? N'ịza ha abịara m lụlọ ya onye mmanya nwa enwe m isi mmanya so ọmụọ. O nyere gị mmanya gị nara enweghị isi mmanya. Mmanya gịnị ka e nyere gị?
Smell of. Ain't like a smell of. You just up at me. Get Shaba on Noya. Shabamon Noya. Itakoshi, bring your time. Ain't like a swimmer. Eraman ice cream. Just a ice cream. Get Shabamon Noya. When you're into me. But I really. Before I carry ban a ring. I ring. I had gazette no look. let us a tag. I rice. And more order for rice. Oh, yo, really. No, Lilo. Get a more than rice. Eat around chicken, yellow rice. Get that chicken. Okay, Kawaka, Ketra. Akeba. Get that bear. I had it. I can't buy chicken cage just to throw it tag with smell of ice. But Bishop, I said, them you get a wumpa. Get a wumpa. Get a wumpa. As soon as we're into Yachine, could never a young amo. We're into a young amo. Mapingo. Oh, you're dragging her, get a corner. Give me corner. Gay honor. Oh, shop. And like building material things. The daughter I get hiku. Oh yeah, ish. I told that if you laugh here, maybe to give here. Oh yeah, be my pan he bread the daughter. Oh yeah. Igbo, I'm so go daddy. I think if I can't he bring water again. Oh, yeah, narium. I said, give one more rocket. No, see, back he bring water again. Let him do cook and water again, baby gapa. I can't keep wheel, Tahish, queer. Ya half. No wagon no talk is shad. My bingo now. I forgot. I can go upon a bedding car. Huh? And what has me love as a taka chicken, gave you a gabia one see. If I go to the target shad. On your reary. Let hit a popular. My bingo. Genotype again. AA. Blood group again. O positive. Or phone number. 080 67. Watch Italia. Watch Italia. Well, we should leak. Watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that, please. So can subscribe or check out. Subscribe or like. Get share. Or bag. Watch Italia. Get back. Get just know what you have to share the game for. For what? Subscribe for this place. Number 080 67 61 81 83.